no. Then Aqua Eze. The CEO of Emojis. Now let no. Aqua Eze. No. Onye gwa eji egwu egwu ọnwa o nwere ihe a na-echetere gị ọ na-echetere gị mgbe ahụ mgbe ezi dị n'elu ala ọsọ oke nwere wepọ ozi iwu ọgụ Emojis TV eze lọbara iwe ego eze nama otu isi eri ego anyị ga-aga anyị na-apụ apụ ije nwee ya tinye maazị anyị ama na ọhụrụ ya eze mọnụ